Ọ bụrụ na mmiri adịghị n'obodo unu, ọtụtụ mgbe ka ụmụnne anyị na-ajụ kedu maka ndị na-enweghị mmiri n'obodo ha, kedu ka ha ga-esi mee. Ọ bụrụ na mmiri adịghị n'obodo unu, nke mbụ bụgodu na o nwere ife kpatara na-abata n'obodo dị iche iche. Ọ bụrụ na mmiri adịghịzi n'obodo ahụ, otu n'ime ha bụ ife na-ebute ya bụ na ndị obodo ahụ mejọrọ mmiri ahụ wee si n'obodo ahụ wee gbaa ọsọ ma ọ bụ gbaje ọsọ n'obodo ọzọ. Ọzọ dịka nwanne ya bụ na mgbe mmiri ahụ bịarụ n'obodo unu na ndị obodo unu anabataghị ọnya bụ mmiri ahụ wee si n'obodo unu wee jee n'obodo ọzọ ebe a nabatara ya bụ mmiri. Ngwa gee ntị, ọ bụrụ na o nwere ife dolo gị, o wee bụrụ na ndị bụ unu na mmiri adụghọzi bụ unu maka ụzọ ife na-abụ a m kwuru okwu ya n'ụbọchị taa. Tupu anyị agaba n'ihu, ọ bụrụ na ị na-esonyere anyị na mgbe anyị si gide emedalụ, ọ bụrụ na nke a bụ izi na-esonyere anyị si gị nnọọ. Ife anyị na-eme n'ọgbakọ bụ ịkwalite ọnọdụ Igbo na asụsụ Igbo, nyere m aka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya nke ka nke zọnyere m ụkwụ na ngalaba okwu. Ọ bụrụ na o nwee ife dapụtalụ gị, wee bụrụ na ndị obodo unu enweghị mmiri maka ifi na enwere ike na mgbe mmiri bịa na be unu na ndị obodo unu anabataghị ya bụ mmiri wee jee n'obodo ọzọ, ndị obodo ahụ wee nabata ya, ma ọ bụ na nke ndị obodo unu nabata na enwere ife ndị bụ unu mere wee mejọọ ọnya bụ mmiri. Oke na ọlụ gị dịrị gị bụ ife ahụ dapụtaziri gị ikwesịrị ije na mmiri mee. Kaba ahụ ka ị malụ obodo gbara unu okirikiri, ma ọ bụ ịmalụ ngalaba obodo unu, ife dịka ide mmiri. Ka m were ide mmiri wee maa atụ, o nwere obodo dị iche iche na obodo anyị bụ Anambra bụ ide mmiri, ụmụ ide mmiri. Na o nwere ọtụtụ ụmụ dị ide mmiri bụ ndị na-enweghịzi mmiri. Ife ị ga-ajụ amezi bụ oke ahụ unu ha wee wuru ide mmiri, kedu ndị ka nwelu mmiri? Ịgba afa, tụọ ichekwulu, malụ obodo ahụ gbara unu okirikiri ma ọ bụ ụka ahụ unu ka ha wụrụ nwanne ka nwelu mmiri. Kedu mmiri n'otu n'ime ha ga-anabata ọlụ gị ma ọ bụ ga-anabata mmụọ gị na ya na-abụ so? Ya bụ ife ikwesị ime. Abịa n'ife gbasalụ, maka na emesịa kịta ọtụtụ ndị mmadụ nwere ike ịjụba m kedu ife dị iche iche enwere ike ime wee chụọ mmiri. Ife izizi ị ga-ama bụ na mmiri ọbụla dị n'obodo ọbụla nwere mmụọ ọnya na ya so. Enwere ike ọ bụrụ ofu mmiri ahụ hụnyere si n'obodo ndị ahụ bata na obodo gị, mana ngwa ngwa obodo mmiri ahụ gafetara obodo gị, o nwere mmụọ nwa na bụ unu, o nwere mmụọ nya bụ mmiri so, ma ọ bụ nya bụ mmiri ji welu na-eje. Ya bụ isiokwu mbụ na mmiri ọbụla nwere mmụọ ọnya na-eso. Otu a ka mmiri ọbụla dị n'obodo ọbụla dị iche iche si wee nwee nsọ ha na-asọ. Nya ka o ji wee dị oke mkpa ma ọ bụrụ na ị ga-eje mmiri n'obodo mmadụ, ma gị nwa bụ onye a na-alụ ụlọ ọrụ, ma gị nwa bụ onye na-alụ alụ, kaba ahụ ka ị malụ nsọ mmiri ahụ na-asọ. Maka na ọtụtụ mgbe dị iche iche, mmiri dị iche iche ọtụtụ ndị mmadụ maọbụ ụfọdụ ndị mmadụ jego bụ mmiri ha ekwesịghị ije na ya. Maka gịnị? Enwere obodo dị iche iche bụ na enwere mmiri dị n'obodo ọbụla na-anaghị anabata ndị obodo si obodo dị etu a wee bịa. Ife ọmụmatụ, ọ bụrụ na o nwere mmiri bịalụ na be unu anabataghị ya bụ mmiri wee gbaa ọsọ gbaje obodo ọzọ. Ọ bụrụ na ị jụọ ese, ọtụtụ mmiri dị iche iche dị etu a anaghịzi achọ ka ndị obodo ahụ bịa na ya bụ mmiri n'obodo ahụ ọ gbajere. Ọnya kpatara oge ụfọdụ nụ na mmadụ jere mmiri erie ya, maka na ndị bụ na ekwesịghị ije na ya bụ mmiri. Ya bụ tupu ị na-azọpụ ụkwụ, tupu ị na-azọpụ njem, kaba ahụ jụọ ese ọfụma. Ejekwana na-ejebego, ejekwana mee na ha emebego. Jụọ ese ka ị malụ mkpụrụ gị, mbido gị na ọnụna gị. Ka anyị chigha azụ n'ife anyị na-ekwu. Anyị ekwugo na ife enwere ike ime wee mejọọ mmiri bụ nke mbụ, enwere ọtụtụ nsọ mmiri na-asọ dịka o si wee dị na mpaghara obodo dị iche iche. Enwere ike mfe mmiri bụ unu na-asa bụrụ ife mmiri anyị na-asọ, mana abịa na mmiri niile nwere otu ife ma ọ bụzi ife na-abụ mmiri niile na-asọ. Ife dị nke izizi na-eburu unyi eje na mmiri, nke ịbụọ na-eburu ọbara eje na mmiri wee dịrịzịa wee gaba. Ọkwanụ nya kpatara ịbịazie gị bụ onye imetọchazie mmiri, ijezie mmiri nọrụ na-ebe akwa si na mmiri a na-azị alụ ọrụ, maọbụ ibebe akwa na onye rụrụ gị ọrụ amara ife ọrụ. Ka ọ ka ha ma otu anọ na ọ bụrụ na ị nwere ajụjụ, deelu m ajụjụ gị na igbo ezisa ozi
n'obi umeala na anyị ga-aza gị ya. Nyere m aka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya, zọnyere m okwu na ngalaba okwu. Ọ bụrụ na nke a bụ izi na-esonyere anyị, anyị sigide emedala. Ọ bụrụ na esonyebụla anyị na mgbe anyị si gị nnọọ, echefula na ife anyị na-eme n'ọgbakọ bụ ịkwalite ọnọdụ Igbo na asụsụ Igbo na mmekọrịta ahụ na nwanne ya. Ka emesịa, ndewonu.